gọzie ndị nne niile ọkpara Chineke biko gọziere m ezinne onye nwe mmadụ ebere biko arịrịọ ka m narịọ gọzie mama m gọziere m nne mụrụ m oyoyo nne Chukwu bulie nne m elu ndị nne niile ebe ọbụla ha nọ n'otu n'otu Chukwu gọzie ndị nne niile onye amara onye onyinye ọ bụ gị nwere ike niile ihe dị mma si n'aka gị abịa gọziere m nne m Chineke gọzie mama ọ bụkwa gị nwee ngọzi onye ọbụla ị gọziri gadị onye nne m elu Chukwu gọzie nne m gọziere m mama ekwela ka nne m dapụ onye tara afụfụ emesịa na ọ ga-eri uru onye nne m elu Chukwu gọziere m nne m Chineke nna onye nwe mmadụ ọkwa gị nwe ngọzi onye gọziri na ọ ga-adị onye kọchara na-akọchawo ya onye isi dị nna na ọ ga-adị bulie mama m elu elu nne m ka ọ dị iche ọ gaghị anwanwu ike ngọzi ga-eru ya ka ọ ga-ahụ ụmụ ga-azụkwa ya ọ ga-aka nka nne m ga-abụ isi awọ ekpere m n'ụtụtụ ekpere m n'anyasị bụ ka ọ dịrị nne m mma Chineke gọzie nne m sebụrụ ala Chineke m elu ya ọma na Olise kere ụwa si ya biko gọzie nne m gọziere m nne m ga-eriri uru isi na onye tara afụfụ na-emesịa na ọ ga-eri uru ekwela ka nne m nwụọ n'oge ya erughị eru ebe ọ tara ahụhụ wepụọ nne m ga-ahụ n'ọma gọziere m nne m Chukwu gọzie nne m obulie nne m elu Chineke nna m Jizọs oke mmanwụ na-eche onwe ya agụụ n'eluigwe biko gọziere m nne m gọzie ọgọ m nwanyị nne mụrụ nwunye m ebere Okorie Chukwu buliere m ya elu gọzie Chibunna ha bụ ndị ọgọ m Chimezie dị ụzọ dị lụrụ ma gị gọzie ha bulie ha elu na-amaka na-ebi ụtọ na-ebu ihe ndị awa aha niile a na-etu ndị nna anyị infat ebe ọbụla ị nọ na achọrọ m ka ị gbapụrụ nne gị na-egwe Nneọma m Chukwu gọzie gị onye gị ndụ arụ isi ike anya ndị iro agaghị ahụ gị ebe ekpere m na-ekpere gị ụgbọelu ụwa ajụjụ ka m dịrị bi ya o nwere onye mara ihe chi ga-abụ ya pụta bịa n'ụzọ ya echi dị ime o nweghị onye m ihe ọ ga-abụ ọ ga-amụta udo ọ ga-amụta ọghọm amaghị m mana isi nne m echi ya na ọ ga-adịrị ya mma ezi ụka n'isi mama ndị nne ọ ga-adịrị unu mma asị m egbe ebere ugo bere nke esibe ya ebe na nwanne m nkụkwa ya ọ ga-adịrị nne gị mma kwuo ya ọ ga-adịrị nne gị mma ọ ga-adịrị nne m mma kwuo ya na ọ ga-adịrị nne m mma maka na onye tara afụfụ ọ ga-eri
ọkwa gị nwe biko ngozi gọzie ndị nne niile gosi ndị nne niile ụmụ agbọghọbịa niile ụmụ agbọghọbịa niile mee ha ka ha bụrụ nne o ụmụ okorobịa niile o anyị ga-abụ nna o ma ụmụaka ha niile ga-eto n'iru nne ha o gọzie mama ezi nne nne m o ụgbọelu ụwa ebela m ya n'akwa o ụgbọelu ụwa etiela m ka ewu onye ọbụla kpata akwara anya ya egbukwala nne gị tara fufu wee mụọ gị ị na-anụ nwa okorobịa ị na-anụ nwa agbọghọbịa ọkwa maka ego dịkwa anyị abịa o ego ahụ ga-adịkwa anyị alaba onye ọbụla kpata akwara anya ya ị na-anụ egbukwana nne gị maka iyi ego igbo nne gị maka ego igbo nne mụrụ gị maka iyi ego oge ọ ga-erukwa nke gị ụmụ gị ga-eji gị ime ngwongwo ezi nne gị anya ihe mere nne gị ka ọ ga-eme gị kpachara anya gị o agbọbịa kpachakwara anya gị kpachakwara anya gị o ọ bụ mmadụ leziekwa anya o egbukwala nne mụrụ gị o egbukwala nne mụrụ gị o emesikwala nne gị ike nne gị ahụ dịka oke mba o ị ma na ịgasị abata oge ahụ gị nne ụwa jụọra gị oyi ị ma na ịgasị abata ọkwa nne ga-agbawa onye gị nne o ị ma na ịgasị abata o nne m ga-agbapụ ọsọ si gị lọrụ ọcha gọziere m nne m nne chifu ime oke gọzie nwunye m ezi nne m meso ma nwa m gọziere m nne ndị Emmanuel m o buliere m elu nne Osinachi nwa m gọzie nne m Chineke gọzie nne m Don Henry gwa Chineke o ka ọ gọzie mama gị a kedu ebe si je nwanne m Ukwu ga-agọzi nne gị a nne mụrụ si je o n'ụzọ ọma Ukwu gọzie nne ada nne o oge nwanne Bruce nwanne m na n'ụwa Collins Imani Desmond o Chiamaka Ukwu ga-agọzi ezi nne anyị Chioma nwanne m Ukwu ga-agọzi nne m Judu na-ede m ya na-agata nwunye ya Olenus nwanne m ya na-achị nwendụ Ụzọma onye na-amara chibe anyị gọzie ha Chineke obiọma Chinyere nwanne Ukwunyere m ya ejima Ndidi Amaka Ukwu buliere m ya elu okorobịa pịọm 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 eze nne gị anya o agbọghọbịa nwam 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 asị gị eze nne gị anya ihe jere tụọrọ nne gị o n'oge ji tụọrọ gị ọ tụfuru nwanyị ala akpa eji akpa eli ozu o iwe Chineke na-abịakwa mkpa o onye ọbụla kpachakwa anya ya ị ga-azakwa tutu o n'iru Chineke ma ị ga dịkwa abụ nne o nwa agbọbịa ka m tụọ ọ bụ na igbusi ụmụ gị o ịkpara Chineke gị akụkọ ọ bụ na isi igbusi ụmụ gị o gị lụọzi ga-akọrọ ya akụkọ kpachara anya gị o bụ mmadụ kpachakwara anya gị ị ma na mkpụrụ gị o ya Chineke ka ọ gọzie nne m Chineke nna Jesus baby my Medi bụ eze obi ha bụ otu tinyere ugwu agbaji ekuru mkpa dị omekwe dị ome Anambra o ụmụ nwaanyị Enugu ụmụ nwaanyị Abịa o ụmụ nwaanyị Delta ụmụ nwaanyị ụwa niile
n'ụwa niile. Mama Chi ya bụ pesent ọzọ kwa o Pesent ọzọ kwa Chizọbafọ nne mara ejimo Mike Ikokwu Ifeọma Okonkwo o Global Update Rich Rock o Chinelo nwanne m Ngozi Ezeọnụ o Ebere Ọkaro ya na Sista Maggie Pressing forward ya na Blessed Samuel Unie Helua Libat Okolie Rosemary Chukwu St. Matthew Obi Okeke Chinedu Nwadike Ododo Woman Ọbụ ya bụ Chinyere Udoma David Elijah onye amụma Chineke mụ Pastor Favor nke Adoration City Arụsị China Iluna International Gọzie ha ụwa na Enugu gọziere m ha mgbe aka dị iche TWO Christian mother niile gọzie ha oyoyoyo gọzie ha ya na Sista Maggie Uche Nwakuche Chukwu gọziere m ya o gọzie ha ndị nọ na USA ndị nọ na America ndị nọ na London ma ndị n'Italy ndị nọ n'obodo oyibo all the mothers ma nnukwu ma ndị ndale onye n'ọkwa nke ọ nọ gozie onye ọbụla gozie ụmụ agbọbịa gọzie ha Chineke nna ewuwo Chineke Chineke asị m ihe ọma m hụrụ na mba ọ ga-erute azọ mgbe ọgụdọ kwurere ngiri onye rie onye anụnụ mmachiri mmanyị na-aga aga hụ n'elu ebe ahụ na mmiri na-edo ọwa ya wụchapụ ihe ọwụwụ ihe nọ n'okwute ya wụchapụ ha ihe ọma anyị bisi n'ike ihe ọma anyị nọruru ụmụ anyị na-aja nọrụ ụlọ n'ụlọ nọrụ nna m bedụ nwa biko Jizọs